ụmụ ọdịnala Igbo ị ga-afụzi na anyị nọ na preparation maka ya bụ birthday of Eze-Ana Ugochi tubelu na oraifite. Ọbana n'ezie anyị fụ na ọlada ebe a ga-etinye ya ụbana na ya bụ ụlọ finishing touches ka anyị nọ so ọnya ka anyị nọ n'ụbọchị taa. Ife a na-ekwu erugokwa n'elu ọnya nwadị ha ọnya bụ the living house of Eze-Ana Ugochi tubelu na oraifite. Ọcha ifu na ihe niile na-akụrụzi ọnụ. Preparation na-aga n'ihu, a na-ahazi banners. Bụrụ na ebezie ebe a bido na Sunday, Monday ndị decoration ga na-aga n'ihu. Echefukwana na ya bụ mmemme na-abụ na ụbọchị Wednesday bụ December 1 ka anyị na-emepe ya bụ the new living house of Eze-Ana Ugochi tubelu na oraifite. Echefukwana onye nwadị ha. So ọ bụrụ na tụọ a na ha etinye ma bana ihe niile na-aga n'iru. Finishing touches ka anyị nọzi ya. Ọ bụrụ na etinyecha anya ọbana m gwara gị, enwekwara bana nke ga-adị na Jesus bus stop oraifite. Ọbana ga-adairetkwa ndị mmadụ direction. N'ezie anyị fụ na obi parapet ka a na-awụ, mana nke obi ọ na Disemba ka anyị ga-emepe ya. Mesịa njọ mụ na ndị m na ha so enwere ike ọ bụrụ na 31st ma ewere emepe New Year ka ọ bụ na ha mere approve ka anyị ga-eme. Anyị ga-egosikwa ụnụ nke ahụ mbọsị arụsịarịa 2021 ya gazienụ. Ihe m ga-akọwa n'ụbọchị taata bụ ihe gbasara ọjị, ịga ọfọ, ma etu esi eyuzu ose ọjị ma nzu na edo n'ọdịnala Igbo. If you are watching this video, you are invited to the house opening of Eze-Ana, the new house opening of Eze-Ana Ugochi tubelu na oraifite on December 1. Ị na-abịa ịṅụ ọgwụ afọ anyị na-emepe ụlọ ọfụ na-agba ọfala na-emekwa birthday ụbọchị ahụ ya gazienụ. Ụmụ ọdịnala Igbo, abịakwa m n'oge ọdịnala. Aka m bụkwa onye nke gị, Eze-Ana Ugochi tubelu na oraifite. Abụ m onye isi nchụaja Ugochi tubelu ọdịnala temple. Anyị na-agba afa miri emi, rụkwazi ọrụ mmụọ dị iche iche. My mission is to help people live better life. N'ụbọchị taata bụ Nkwọ, agụgụ m ọfọ si na chi dị mma ga-adịrị ụmụ Igbo. Agụgụ m ọfọ na temple n'isi Friends of the Temple of Eze-Ana Ugochi tubelu na oraifite. Si na ọmaka ga-eme ha niile, ma ndị anyị tinyegoro afọ ha na platfọm ma ndị anyị tinyebere. Onye chọrọ ka afọ ya dị na platfọm ga-esendịrị m meseji. A sị na Chidimma ga-adị gọkwazi ọfọ n'isi ndị na-aga ọfọ ụmụ Igbo niile, ndị na-echigata n'ọdịnala Igbo, ndị na-aga ọfọ 21 days si ha gọba, ndị na-achị ihu na isi wee na-elota na-ayọ ka ha keta oke na ọfọ na aja niile a na-achụ n'Ugochi tubelu na temple kwa ụbọchị kwa ụbọchị. Agwakwazie m ọfọ, akwado m ọfọ n'isi ndị niile na-agba ha na-elecha onyonyo anyị atụsara ya ndị ọzọ. A sị na ihe ọma ga-emere ụnụ n'otu n'otu. Gọkwazie ọfọ n'isi ndị niile na-enye nkwado dị iche iche na ndị niile ga-abịa mmemme Love Feast anyị ga-eme na Ugochi tubelu na temple bụ December 1. Ụbọchị ahụ kwa my birthday. Bụrụkwa ụbọchị a na-emepe the new living house of Eze-Ana Ugochi tubelu. Ọkụ ụbọchị ahụ ka dị na-agba ọfala.
na-agba ọfala ọzọ Eze-Ana na Oraifite. Ihe ọ pụtara bụ na ndị nze niile nọ na Oraifite ga-abịa na nke m ga ma kpunye ha efi. Ịbịa ụbọchị ahụ nwee ọgwụ afọ ma n'eziokwu anyị kwadoro akwado. Ndị mana ha sosi m gaba n'iru n'egwu adịrọ wee na-asị na ọmaka ga-emerụgo onye na ya n'unu n'ụbọchị taa. Na-akpọkwazi ụmụ Igbo nọdata na Igbo amaka na ọdịnala bụ ụzọ ndụ. Ọ ga-adị mma ma ị na-elegide vidio wee ruo n'isi, maka na mma akọwara ọtụtụ ihe dị iche iche, uru nke ọbụla bara, gwakwazi ka esi eyuzu ụmụ ihe sakramental asaa na ọdịnala Igbo ka ị wee pụta ihe. Ọdịnala mara m mma. Abatara m n'ọdịnala ndị mụ na ha so wee bunye m elu n'ụzọ pụrụ iche. Ife niile ekwere omume mfu na okwere omume. Etu a ha si wee bunye m elu wee na-emere m ihe ọbụla m yọrọ, etu a ka a ga-esi bulikwa gị elu. Ị ga-apụta ihe karịchaa arịa ma ọ bụrụ na ekwela. The ball is in your corner. Ọ gụnwa ga-edisaịdị ihe ị chọrọ ka ọ na-eme na ndụ gị. Ị ghọtara ya? Ndị ụlọ dị n'ụlọ house Eze-Ana Ugochi tụrụ na Oraifite egosiri m ihe ụlọ ka ụlọ wee soro nkene ndị afọrọ anya n'ife ha na-eme dị too much. Echiri m ọzọ Eze-Ana na July 18. Ọ gwa n'ime July anwa ka m mere foundation of the new living house of Eze-Ana Ugochi tubelu Oraifite. Mgbe m bido nya bụ ụlọ, ndị mụ na ha so agwara m asị ada ihe nchọ n'ọhịa ka nchọ na ka ha were ụlọ ọfụ wee mere m birthday. Ha wee sị na a ga-eme ya. Nke ha si wee mee father thing scare me because at that June m gbasịrị ọfala, ihe m nwere na akaụntụ cash then is about 5 million naira. Mana this is a project of 20 million naira and above, because ihe dị na-alụ ebe a was solid. Ọ ndị Togo ndị bido n'ọrụ the foundation ọnya ka anyị ji nwee ike deliver ya bụ ụlọ na 3 months plus. Ndị lụgoro ọrụ with ndị Togo mana ha enye quality but you will spend. They don't economize anything. With the engineer made draft of the structure, ị ga-afụ na anyị nwere ana na too much, mana etu esi wee structure nke bụ na enwetacha 3 rooms and parlor n'elu. Ịghọtara ya? So ihe m chọrọ ịkọwara gị bụ nkwazi room na ana, parlor na big kitchen. It's really amazing. Now, ihe ji wee na-share testimony a ana m like iji ihe mere m wee ma atụ. Ije watch ya video m last year and now ị mara na ọ bụrụ ofu. Ndị mụ na ha so nwere m one mandate that I should keep on evangelizing about ọdịnala. Pụta ihe dịka an evangelist ọdịnala. Na ọ bụrụ na ndị ekwupụta ha chighata n'ọdịnala, etu anyị si chighata n'ọdịnala 100%, na ha ga-eji m ekwara ụgwọ ọrụ wee were mee osisi eji wee hụda a n'ama na ihe ọbụla anyị yọrọ na-aga emere m ya. My ancestors kwudoro m, chi m na ezumezu m wee kwudoro m. Mgbe m na-achọ ime foundation, gwa ha na m chọrọ ha were ụlọ wee na birthday ụlọ ọfụ anụ ụlọ elu ka m chọrọ. Ka nchicha ala ọzọ yọọ ha chie m ọzọ awụta ego nchi ọzọ nchiri abụrụ ọzọ ụmụazị ọzọ Eze-Ana chicha ọzọ enyerela ala chicha anya bụ ọzọ ya bụ ọzọ karịcha n'ala Igbo. Ọ bụrụ na ejiri ego ihe chukwu nya bụ ọzọ maka na ọzọ ka dị more expensive. Ọtụme ọzọ na-ewe oge. Ọ bụrụ na July ahụ ka m chiri nye mbido chiwe ọzọ bụ ọzọ, a na-echi bit by bit. Ihe ebido na ụmụnna gị chibido ya bụ ọzọ megido mmemme dị na ya. Mana July 18 bụzi mgbe etubelu m ugo ọzọ Eze-Ana.
now wee bata ugbu a wee sị na nchọrọ ụlọ elu n'ọnya ka nchọrọ na Disemba 1 ka m were eme birthday. Ndị mụ na ha sosi m jee mee foundation having about 5 million naira na account. Nsị aka ka ọ ga-esi wee mee na enwere only 3 months plus fọrọ ha si nje lụwa ọrụ. Na mgbe a na-enwere about let's say 4 months then ha si nje lụwa ọrụ. Ịmara my brother ka m na-arụ na bụ ọrụ iwe ha si ezitere m ego even at a stage even scare me. Believe in me, ọrụ a na-alụ onwere a day that is arụrụ ọrụ na site. Onwere a day a pụtara sị Eze-Ana na-achọ ties, ọ bụrụ na ebute ties, ma ọ bụ na-achọ cement, ma ọ bụ na-achọ aja. Ihe ọrụ niile na-abịa n'ikem. Anyị wee share this small testimony bụ na ike dị n'ọdịnala. Ndị mụ na ha so ọnwụ na ha nwere ike imere m otu a ha ga-emere karịa mana ọ mụ ikwelụ. Ihe ji wee gwa gị ihe a bụ ka ị mara na ọdịnala abụrụ emewe ọdịnala ọ bụrụ ogbenye. Ọdịnala ya bụ ọgwụ magic yo, yes, mana if you are approaching your ọdịnala you are totally convinced. Ihe metara na ụfọdụ ndị mmadụ na ha akọ n'ọnọdụ ha nọ taa bụ na ha adịrọ total convinced n'ọdịnala. Ha ka na-afụta ọdịnala as ife dị fetish. Ihe ụfọdụ ji wee chighata n'ọdịnala bụ ka ha wee solve their problem. Once they solve their problem, boom, they are back to onye ụka eriri eri. Ịghọtara ya? Mana ihe dị iche na mụ na gị bụ na ahụ kwenyesi ike n'obi niile. Ịghọtara ya? Nwa gezie ntị ka nkọwara ihe m chọrọ ịkọwara taa. Ihe a ka a na-akpọ nzu. Nzu bụ ihe ọma. Ndị Igbo na-atụ nzu n'aka mana nzu ama amanata nwunye. Is favor, is a symbol of favor. Ndị ọcha nwere ike produce is a chalk. Is a clay chalk. Ndị Igbo nwere ike produce nke atizie nke ha some incense flavor. Boya powder. Mana ihe eji celebrate ihe aṅụrị. Echefukwana na nwaanyị mụọ nwa n'ọ powder ka ọ na-abịa na-echosa ndị mmadụ ọnụrụ akwa nwa ọnụrụ akwa nwa mee ngwa ọbụzụ ofu onye nwee nwa ị na-anya anaghị ose ndị mmadụ powder. So be proud and be an nzu user. Nzu bụ ihe ọma. Nzu bụ ihe a na-eweta na mmiri. Ịghọtara ya? Ụlọ dị na mmiri. Ọbụla mmiri niile nwere ya. Ebe a ka esi akọta ya, akọtazie ya, ụfọdụ eme oduzie ya in various shape mgbe ọ ka dị mmiri. Ụfọdụ ahapụkwala nke ha ọkpọ nkụ etu ha ọ bụrụ nzu dị n'ogbe. Ịghọtara ya? Abịaja onwe nke ahụ abịa shape zie kpọọ n'ụdị nwoke ma ọ bụ ụdị nwaanyị. Nke a bụ agbụrụ ya n'ụdị nwaanyị fụ ka esi wee design ahụ ya. A na-akpọ ya nzu nwaanyị. Mana nzu nwoke fụrụ ya nwere ndị design dị na ahụ ya. But they are all the same thing. Only that anyị nwa na-alụ ọrụ bịazie differentiate nke nwoke na nke nwaanyị. Ịghọtara ya? Ihe abịa na-akpọ edo. Ifụrụ ya? Eji ekwubi okwu. Edo bụ uhie eji achọ mma. Si na tata ụmụ mmụọ dị iche iche anyị na-agbado ụlọ edo si ka o doro m. Eji ekwubi okwu. Ọ sakramenta ahụ na-abịa ejide n'aka ewe kwubi okwu. Ịnụgo? Nzu akwụkwọ nzu ọ na-awụ a na-ayọsi ya etu a na-ekwubi okwu. Ifo ka si ayọpịa a na-ekwubi okwu. Ihe ọ bụrụ na n'ihu onye ada atụ nzu n'ala, nzu line n'ala, na ọ bụrụ isetụ ya ọta na ya room chi enwere ike ị na-ayọsi ite na-akpọchi onye ụwa mbịa ma nzu. Ndị iche ebe nne mbịa ma nzu, ndị iche ebe nna mbịa ma nzu. Ezumezu mmụọ niile so m. Mmụọ na-atụ m anya ekele n'aka, mmụọ na-emere m ihe bịa ma nzu. Ịghọtara ya? Ọhịa eme. Mana ọ bụrụzi onye na-atụ nzu line ịtụọ nzu. Ekwugoro na nzu bụ ihe ọma. Nzu bụ ihe nọmba line nzu mmadụ na-atụ gosirila nke onye ahụ n'ọdịnala Igbo. Ịghọtara ya? Ụmụ okoro na-atụ nzu ọsụghị ịnọ ọtụ ise. Ọ bụrụ pịọrị okoro ọtụọ ịnọ. Ọ bụrụ okoro ji nwaanyị ọtụọ ise. Mana nzu okoro ka a na-akpụ ya. Mana anyị nwachiri ọzọ. Ndị chiri ọzọ nkịta na-atụ 8. Anyị nwachiri ọzọ Eze-Ana na-atụ 9.
Nke 8 wụ ọ bụrụ na ịwa akpa aja ịtụwa 7, echi ọzọ ịtụwa 8 maka na onye chiri ọzọ bụ onye megoro elevate na ọ supposed ịbụ a custodian of the culture of his people. Ịghọtara ya? Emeghị elevate ịtụwa 8. Now ọ bụrụzie na anyị nwa na-efe ana bụ Eze-Ana, anyị tụkwa ofu maka to mother earth, making it 9. Ọ bụrụzie na onye wu chief priest, ọ bụrụ na m kacha nka bụrụ chief priest obodo m, atụkwa m ofu ọzọ bụrụ 10 maka arụsị m na-enye nri. Ịghọtara ya? Arụsị obodo. Then etu a ka ọ dị. Then m bụrụzie the oldest man na my town, the whole town, Renaissance dị m atụọ m nchọ 14 atụọ m. Ịghọtara ya? Maka na bụ isi mmụọ na na-efezi ya n'obodo niile. Ịghọtara ya? Ịtụchara ndị nwere atụ isi n'aka mana ụzọ a na-ama unu. So mmecha nzụta nzu ete m nzu n'egedege ihu m, si na ihe ọma ya akpọ m n'ihu, tee na ụkwụ sara mmadụ ihe ọma n'ụkwụ aka nri, tee n'aka nri ụkwụ aka ekpe sara mmadụ ihe ọma n'ụkwụ aka ekpe. Ntecha ya ewere m nkwụ ọkụ tụpụ nkwụ ọkụ chụọ onye ụwa mbe apụọ nkwụ ọkụ ịtụpụ ya n'ala kpọm. Ndị iche ebe apụọ nkwụ tụpụ ya n'ala kpọm. Ezumezu mmụọ niile mụ na ha so, mmụọ na-emere m ihe, mmụọ na-atụ m anya ekele n'aka, mmụọ na-eso mbe a na-anwụ nkwụ ịtụkwa kpọm na ihe ndị ahụ ihe mmemme. Echefukwana na ihe a bụ ose ọjị. Ose ọjị ọ bụrụ na agbọghọ abụọ for the first time, ị ga-etinye aka na abụ n'azụ wee gbawa ya. Kwuo na ihe ose ama eme m n'ihu, iwerezi aka pịwa ya n'azụ gị gbawa ya, wepụta chin n'ime, iwepụtazi aka gị n'ihu. Nke a bụ ihe ị ga-eme for the first time of opening the alligator pepper. But if the alligator pepper have been opened, you need ọzọ itinye aka n'azụ wee wepụta ya. Ihe omenu wee ji etinye aka n'azụ emepe for the first time bụ na ihe ọbụla bụ ihe pepe ose ama emeghị n'ihu nọ n'azụ ka ọ ga na-eme. Ịghọtara ya? Iweta ose ọjị anwa, the seed, that's one single seed. Iwere ese iji ajụcha ahụ gị, iwere jụcha na ihu ogologo ihu gị ma n'ụkwụ gị ma na ahụ gị, wee turn it 4 times over your head, then you throw it beside the wall. Ebe mmadụ ọbụla nwere ike inyefe the seed, because the seed is still carrying your prayers, especially a woman that is menstruating. Because once you menstruate, once the woman bypass the alligator pepper, that woman menstruation will nullify the effectiveness of the alligator pepper. So you throw it beside the wall. Now, I want to show you how to use it. This is Yoji. This Yoji has 5 loops, meaning Oba. He said, there was a time ndị mmadụ why Igbos normally use Ise as our authentication of our prayers. Igbo believe in 4 is representing 4 market days. Nkwọ, Eke, Orie, Afọ, Afenano, ụbọchị na-anọ. Then the extra one that makes it 5, Ise, means let everything we just spoke now be fulfilled in Nkwọ, fulfilled in Eke, fulfilled in Orie, fulfilled in Afọ. Then fulfill in abundance. That's why extra one on it, making it Ise, is to fulfill in abundance to the fullest and be flowing. Meaning, he say, let everything we have asked be fulfilled abundantly and be overflowing. That's the extra one that is on top, making it 5. That is he say. So he say is even more meaningful than Amen. Amen is like a name of an emperor. But I don't want to go into that detail for now. But he said, Oyagazie is even more meaningful than Amen. Do you get? So then, so what I'm saying that after praying, he said, or Yagazie, that means the same thing. Understand? Yagazie will let that thing you ask be fulfilled. But he says, let that your ask be fulfilled in abundant. Do you get?
Now, once you have kola, ka ngozi ọjị na ala Igbo ka efu ka esi aga ọjị. Iweta ọjị n'aka isi Chukwu okike ekele m gị onye ike niile si n'aka ya bịa. Chi nke ukwu gị onye na-eme gị ukwu, ekene dịrị gị. Ịkpọkụzie the angel nke Chukwu, ndị na-ejere Chukwu na mmadụ ozi, the forces of nature, gods of our land, my ancestors, ezumezu mmụọ onye nọ na be nna m, arụsị niile nọ na ngwurube nna m, danjelu nke Chukwu, the entities of powers, mmụọ niile na-emere ihe, mmụọ niile na-awara ọjị, mmụọ niile na-emere ihe, mmụọ niile na-emere m ihe, onye abọ ya bụ ibie, mmụọ niile na-eri oke na nkwọ, ahịa ọbụla a na-azụ ụbọchị anyị kpọọ ya, mmụọ niile na-eri oke na nkwọ, mmụọ niile na-esoro ri esoro ruo gbadatamanụ, the elemental beings and mystic beings, helpful beings, entities of powers in the air, the moon, the star, the water, the land, and all the elements, the water elements. Ana m abụ ụnụ ka ụnụ bịa soro taa ọjị. Mmụọ niile ndị ga-esoro taa ọjị soro rie soro ruo ha bịakwa. Ekene na m ụnụ. Chi onye ụwa m ekene m gị. Ezumezu mmụọ so m ekene m gị. Mmụọ na-emere m ihe na mmụọ na-emere ihe ekene m ụnụ. Ka bụ the first chapter. The second chapter bụ ana m ayọkwa ụnụ gbaghara m ebe ọ bụla nsi mejọ gbaghara m na mbụ nwata na-asa ahụ n'afọ n'afọ. The second chapter had closed. The third chapter bụ ana m ayọ ụnụ ka ụnụ mee ka m pụta ihe, ka ụnụ bunie m elu, ka ụnụ tube m ugo, ka ụnụ mee mgbuo n'ihu ka mbute mma mgbuo n'azụ, ka mbute mma mgbuo n'aka nri, ka mbute mma mgbuo n'aka ebe, ka mbute mma ka chi dị mma dịrị m. Asị m ihe m meri bịa ihe eri m abịakwa na ihe ọma ka m na-asị ya na-emelụ m. Ihe ọma na-ebe na be ndị ọzọ ya mere na be anyị. Ihe ọma dị n'elu ya dara m na ọdịnala ya pụrụ m ome. Ka ụwa fụ ya. Ihe nna ya ọ bụ ka ihe ọma dị iche iche na-eme. Ihe ọma na-eme na be ndị ọzọ ya mebe na be anyị. Ego ọgụdụ ihe niile ịyọgbazie Chimbiko, achọrọ m ka ihe na-eto a meere m. Achọrọ m ka m pụta ihe. Achọrọ m ka ime ka ndị niile mụ na ha kwuru okwu ego ka ha kwụọ m ụgwọ. Gọzie ihe nne nweta m ihe ọbụla m na-eme wee na-enweta ego, mee ka ọ na-akwụ m ụgwọ n'ọnụ ụgwọ ego ka anọ. Ịyọgbazie ịchọrọ ụdị ikwuo, ịchọrọ nwa ikwuo, ịchọrọ ego ikwuo, ịchọrọ ihe akwa ihe enwe ikwuo, ịchọrọ fevọ kwube nna etu o si wee dị gị mma. Arịrịọ ka ị na-arịọ. Ikwuchazie ya mgbe ihe emechi the last part si onye ọbụla sị na ihe a na-agụ n'ụbọchị taa abụrụ ka ọ ga-esi mee ama enwe isi were isi onye achị ka onwe isi. Ikwu bụ eziokwu si onye ọbụla sị ka ọ taa ya mosu ya too onwe ya. Onye ọbụla sị na ebere anyị ahụ aga ma ọ na ya ma dị ndụ ya nwa dị na ndụ. Onye si anyị nwe onye ahụ nwụọ ka anyị jee akwụ ya. Onye chechara anyị ihe ọjọọ ya eme anyị ga ma onwe ya. Ikwubiwe isiokwu na-ekwubizi okwu na-ekwubizi okwu si na akaka ya ma anyị jijiji anya ma anyị si na onye isi anyị na-awụ aja ya were nke chụọ. Here the last part, the fourth part, meaning ndị ụka na-akpọ ya back to sender, proclamation, okwu nkwubi okwu ka ị na-ekwubi. Ịfụna na ịga ọfọ na ala Igbo nwekwara 4 departments ekpere nwere, maka na ekpere ebe ịga ọfọ hapụ na ndị ụka ọbịa ndị eriri eri bịara ebe na-agwa ndị mba ya ọ dịka ọha nwa kụziere anyị ka esi ekpe ekpere. Ndị Igbo na-agọbuli ọfọ mgbe gboo. Ọ bụrụ taa ka ịga ọfọ bidoro. Ịghọtara ya? So now how ndị ụka ọbịa bịa zuru our method of praying modify ize ọ dịka ọha pụtara ekpere. Ịga ọfọ na ala Igbo nwere 4 ngalaba, 4 department, praising the Almighty and the forces of nature, the ancestors. Ịyọ mgbaghara mmehie ebe anyị si mejosi mgbaghara. Nke ịtọ ọ bụ ịyọ ihe anyị chọrọ. Nke ịnọ ọ bụ ikwubi okwu. Ịghọtara ya? Ndị ụka kpọrọ ya ekpere. So etu a ka ị ga-esi na-ekwu ikwubizi okwu ọjị adị etu akpara ịnọ ịwazie ya wunye ya n'efere. Ọ bụrụ na ịbụ achebe ihu n'elu ịbụ achebe ihu n'ala, ihe ọ pụtara na the entire universe have accepted na n'ihe ịyọ na-aga emere gị. Ma ọ bụ na ịtọ ọchara ihu n'elu ofukwuru ihu n'ala, ihe pụtara the same thing. Ma ọ bụ na ha ịnọ ọchara ihu n'elu ị mara na ha niile nwere accept ihe ịyọ na anyị na-ukwutara na anyị ga-emere gị. Ịghọtara ya? Mana ọ bụrụ na ha ịnọ gbudoro ihu n'ala ị jụọ ha, anyị nwere ike ịga igboro na-abụ ka i wee mara exactly ihe a na-ekwu. Ọ bụrụ na ị na-emewe ihe na-communicate with ancestors, e nwere ike iji ọjị wee na-ekwusị gị ihe. Ọjị wee secret fruit.
so ihe na-achịkọwa bụ ihe ị kwesịrị ịma ma ka esi eji ọjị aga ọfọ. Mana obodo ị nọ dịka ndị nọ mba ofesi nwere ike ma ọ ga-enwetawu na ọjị ọ ma nakwa gị ịga ọfọ kama ọ na-adị mma mmadụ iji ihe n'aka wee na-ejekwu mmụọ. Ọ bụrụ na ijiri ọjị, ọ bụgoro kandụl ka ị nwere emunye, white candle ma ọ blue candle ma ọ green candle emunye, ọgwa nọọ na-ese nsu ka ị nwere iwu jide ka ọ bụ nnọọ iji nnọọ ụgwa na nwere nke iji n'ime ha niile. Ị nwetara alligator pepe, i were alligator pepe mkpụrụ ịnọ gbunye n'ọnụ gị, were ya n'ọnụ wee na-ekwubi okwu ikwubicha okwu ịta ya, ịtacha ya pụta na iro kpụpụ ya pụa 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 4 times representing afịa na anụ ụbọchị na anụ. Ọ ihe ndị a ka ị kwesịrị ime. Nwanne asị gị na-aga ọfọ na ike dị na ịga ọfọ. Ịga ọfọ ndị mmadụ na-agụwaga ọfọ wee chenjie so many things adịrọ palatable dị palatable. Ọgwa n'ihi enwe ike idebitewu nwee particular time iji abịa aga ọfọ, ike agwụna gị maka na a ga-anwale gị ga mara na ihe okwukwe ikwere kwesịkwara ike. Ọgwara na ị nwere ike eji aga ọfọ adịrọ gị ịmara na ị gara akwụnyere anyị bụ ndị nchụ aja ụgwọ ka anyị na-agọrọ gị ọfọ ịma ajụ ọgụ gajụ ọchịcha. Ọ bụrụ na ike ị ga-eji na-aga ọfọ n'onwe gị ịmara na ị ga-esonye na mgbe anyị na-aga ọfọ anyị dị n'igwe like every month ritual. Disemba ga-ebido na Disemba 3. Ọtụtụ ndị mmadụ akwụbego ụgwọ na ha chọrọ iso ya bụ ritual anwa. Ịkwụnye ụgwọ ka isonye na ya bụ ritual a na-ekwu maka nke ọnwa Disemba. Etu a ka ọ dị, ịghọtara ya? Ị na-akwụ ụgwọ na-eso na monthly rituals ka ewelu na a ga-eji ike nke ndị dị ike wee kwalite ndị na-adịghị ike. Ọ ihe ndị a ka ị kwesịrị maka iwepụta ihe. Ọ bụrụ na o nwere ajụjụ i nwere ihe a nkụzi taa maọbụ ihe nkụzi gboo maọbụ ihe ọnụ na-agbagwoju gị anya n'ọdịnala Igbo, sendere m Eze-Ana message na 08057837672. Eze-Ana Ugochi bụ afa m. Ka ọ dị na agaziere ụnụ.